bed sheet, family size, medium size, student size, 4 by 6, 6 by 6, ma ndị otu ya wee dịrị gaba. So ọ bụ na ị chọrọ bedsheet ga-alastịrị gị original, bụkwa ndị nke ọ ga-wee emecha oruwe ajị, bụkwa ndị nke ọ ya wee mee ọdọka, dịka a na-agwa gị nọ like 4 years 5 years guarantee. Inweta ya n'aka Cynthia ị ga-enwetakwu ya na 0916 227 7243, 0916 227 7243. Then ka anyị jee na nke Lina's Baby's World. Now Lina's Baby's World na-ele ife niile gbasara ụmụaka, ife niile gbasara ụmụaka eku n'aka, nke akwa n'azụ na nke edu n'afọ. Yes, so ọ bụrụ na ị na-amụ nwa, ị na-anticipate ịmụ nwa, ọ na ụmụ gị etochego, just jebe na Lina's World. So long as the fan nọ na the range of babies, ị ga-ego her school bags, white and black socks, singlet and pants for ụmụaka. Ị ga-ego nkwa baby wears, baby gears, feeding essentials, hospital requirement, ya bụ ife ndị ahụ doctors gị mee gịnị igote for ịmụ nwa. Ọ na-elecha ife ndị a and more. Jee na shop EC16 New Haven Market, shop EC16 New Haven Market. Ị ga-enweta ya ebe a, ma ị kpọọ ya na 0706 795 4989, 0706 795 4989. ebe a ka ị ga-enweta ya. And ijero na shop kpọọ ya kpọọ, waybill is also allowed. Ịghọtago? Waybill is also allowed. So cheta Cynthia, Oma Perfumes, Lina's Baby's World, and Ada, ndị a ka m gbapụtara n'anwụ tata. Ndị nke a ka m chodoro no touch, sofa ka fa chawapụta, ka fa nwee aka nchawa. Ị ga-akpọnwụ ha for your perfumes, for your bed sheets, for your ginger, for gịnị, for your babies things. Ife ọbụla nwa gị na-ele, ife ọbụla nwa gị need rather, Lina's Baby's World. Ị ga-echekwa Lina's Baby's World na IG, ya bụ Instagram, at Lina's Baby's World. So ọ bụ na ị bụ onye na-ele afịa, ọ bụ na ị laikiri ife a na-eme, just nọ kpọọ m kịta na 0916, kpọọ m na 0706 rather, sorry, 0706 048 5853, 0706 048 5853. Yeah, but when someone teaching us on need interested, I send them a message. You take care up from there. Point one at 0915 570 8347. I would like to hear from you. If an azuna side again, can I fear vega? Can I fear na side again? If an agapa, agagapa afia kakaya aga. Bob na 0706 048 5853. Bob na 0915 570 8347. Federal government, I promise guy na ifenni ga-ada. Ifenni adago through. As of last month, ha nọ na-asị na fa open go border for nke a mepee nke anọ a, in fact na a na-emezi importation kineko. So onye m na-ajụ bụ true ifenni adago ka ọ ka dị ka ọ dị, because mụ na onwe m chọrọ ịma na ma ebido jebe afịa, ịma na ije afịa na-afịa tụ m arụ sọ. But ọ bụ na ọ dago, wallahi tallahi, mmeji last card mba afịa, because Nigeria dị unpredictable. Inwere tata ije ọ dị cheap, echi na ije za sị gị my sister, mmadụ na ha tetakwala ụla, na ha lalụkwala ụla tetakwa ofu Nigeria ka ọ dị otu. Ị na-awọndazi, omebekwa 20 hours, omebekwa 10 hours isi n'afịa wee na atakwa kịta na-asịzi gị na gịnị n'otu ha shiri efu Nigeria dị. Well, amabeghị m ihe mma gwa unu, but ọ bụ na ọ daga eme ka m malụ. M na-anachieta azụ na You featuring Phyno and Chief Obi. Ndewo.
If you not talk to me, who you want follow talk again? You got to talk to me. Oh, who's calling me? I've not gotten it. Or did it I've go? not gotten it. Or did it go? Can you rub Can you rub eh? eh? Rub the ATM. Rub the ATM card on your Rub head. it on your head. Rub it on your head and insert it back. And you're telling you sure. And you're telling you should have this thing. Oh, Oh, okay. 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 Oh. Okay. Okay. No. 53. 53. Which what? Which what? Is this Is nine this mobile? Nine mobile. 9 mobile 09? I'm borrowing 0909 461 461 0909. 0909. You don't see the number. You don't see the number? Yeah. Yeah. Okay. Well. Okay, well, thank you. Oh. No, not debit. No, not debit. I won't get debit. I won't get debit alert, but I will get Mm. credit alert. I don't used to get alerts on that thing, but I'll have to get it on.
Otherwise, Ọ successful. dọrọ gị successful. Ọ dọkwana gị successful. Mana ọ gago now. Thank you. Thank you. Somebody was telling me that if you want to get from OP, um, get 50K to pay 18, that you now pay 68,000. But that's such an outrageous interest. That's why I know they reason this. Because I know I'll pay by month. Well, not for him, but I just add the 5,000 naira. Just 50K to pay 55. I will be happy. I will be happy to do it. Someone kind of say, no, OP, you are paying almost 20,000 there. Just pay back 50K. Nah, it's too much. No one know you know they will pay back any month. Sorry, like I was saying before you call came into my phone. Now I understand what you're saying. Sisters, I understand what you're saying. That's why I say, people who are doing this mostly are influencers. And the girls who are not influencers, who are not social, who are not even if you look at celebrities, all of them know they show their body parts, except they are going for a wedding, they were rotation. But on a daily, you will not see a girl who is actually, idolizing her body or exposing her body, capitalizing it. Because I'm of the BBL started from influencers. Then they move over to entertain and singing actors and the actresses because they were trying to get roles to get paid. Now, our in Nigeria, it's not justifiable for whatever it is that they are doing. But if the people will not give them money if you bet them. At this point, I just feel people should go for what they want because help no day anyway. A lot of these girls have been turned down, or a lot of these girls have been, harassed for trying to get a good job or trying to ask a friend for money and all that. Yet again, I would say it doesn't justify, but ever now I cannot do a job that doesn't pay me up to 50,000. 50,000 is even poor. But because of my background, again, it's background. Most of certain things I want, I think there are a lot of things I want to do. I know if I do it, I'll get money. The way I go blue. I know people I've met from just from just going for marketing. If I know people I've met, these are older men who would not mind, fucking you to give you money.
these are the people in our life. Most when are you in your life? You see a helpless girl that's trying to hustle, that's trying to make ends meet. And the next thing that comes to your mind, the girl is desperate. She dey find money, and then she dey find money. She fit do anything for that money. Come on, come on. Like me and now, I've been desperate for 100,000. I know people that I will beg their money. Initially, yeah, na chop 350,000. The man I was working for gave me 100K. I said I can keep the money. Now I'm still looking for 200. Imagine if that man had one of the good men, because normal and the desperate for them. Don't you think him sounding for your baby phone that he wouldn't have drawn me? When he can see, I'm not going to give you this money or as I hustle, I find this money. You guy, you guy. And by the end of the day, when women see that this man, what they like is their body. And almost even if the man to get money is the easiest way out. But yet is the most the easiest way to also get have consequences, like there are bad consequences that comes out from sleeping with men for money, if it's what I am not willing to indulge or to have in my future. That's why I dey struggle like this. I know I dey struggle because I know say e no go hard, e no go take, everywhere go soft. It's just a matter of time. So when these men do this to young girls who genuinely want to make money or who genuinely want to ask them for money, and then the next thing they do is, oh, no, onye nke m bịara, like I just went for market tomorrow. So like I don't know friends. We are friends. I'm like, no, I'm not I'm my phone. I'm not talking about like watch money outside this place in there now. I told him that I can't talk. This place is nice. This place I know I'm comfortable to be in. Can't go any other place. Oh, maybe have 2 times so that I was not getting there. By the time I told him who I really was or who I really am, the man named him respect. Every morning he'll send every motivational prayer messages. So it takes a lot from these women when men try to be all that instead of being good. At least some of them say, help when you're or help when you don't, or find a word of encouragement, even if you don't need to give an find a word of encouragement and all that. It's not easy. It's not easy. When you talk of Dora and Kunya, apart from notes, and history. In the days back, it was easier for these women to actually get some certain things. It was easier for them. And a lot of these politicians, whoever is what did they do? What did they do? Like, because they don't talk, or we are not in the circle where we would hear it. But at the end of the day, you should hold it very important. But at the end of the day, now we they give them money. So I need blame boom why. Let's see. Camera by your this web down of you, because it's not easy. Help not there anyway. Like, there's not even get them because honestly, you get the kind of money where you ask me now, you know go see am for my hand. Yes, so Yodogu, Yodogu, hey, make way for Yodogu. The one ya ka ọ na-abịa. Oh, all the Yodogus and the Odogus in the house and in the altar. They on a reception already. Congratulations. Congratulations. You've seen the glory of God. Mhm. And yes, a friend of mine who know this morning. Or some of them was quite love. The love I did emezi. See how. Some if I name music tabro love. Ị ga-afụ mmadụ na-aba na-atụrụ onwe ha. Is that love? Ị ga-afụ mmadụ na-abụ onye nke ọzọ na-ezo ife mamaro. Is that love? Ị ga-afụ onye nke ọzọ ọsọsọ ife ọma bụ onwe ya bụ onye dị greedy. Is that love? Abụ onye dị selfish. Is that love? Yeah.
See, my brother, it is not love, oh. Ọbụrụkwa love. But then, chọta onye ọwụ gị na ya. Unu na-agbachibara onwe unu ashidi. Don't mind me. It was one thing they put more ọgwụgwọ mmadụ. So one thing I like rọbụ asị. They are seen with cost ọ na-eme m lose all confidence in you. So abụ na mbụ nwanyị na-efeel this. So gosi gị that na o nwere onye ọdịrọ n'ahụ ma nwoke kwu nwoke ka abụ ọ chọpụta na nwunye cheat fia ọkwa ife ọ na-emerịta ọkwa ife ọ na-emerịta emerịta emezie ya anya owute bịa ụlọ onye ọ tọrọ ute na bịa onye ọbụla nnọọ nwere ife ọ ga-awụ mee mmadụ ibia mee ya ọmadat na onye nke kpakwa ma aka na ebe ọ dị njọ and ịmakwa na otu ịnọkwa na ịkpọkwa onye ahụ aka ebe ahụ ọ dịkwa ya njọ ọman like ya so why don't we just stay faithful, stay honest, stay kind, stay all the positive stays, whatever positive vibes, positivity all around. That way ife ezinụlọ anọ n'udo biznes a na-aga ọfụma ije ga-abụrụ ije awụle ife ọbụla ị na-aka ị ya akati ya ife ọbụla ị na-ekwu ị ga-ekwute ya ọ dị very simple sometimes anyị dị amaghị na anyị ma na-eji omume anyị ma ụkwụ ọnụ anyị akpatara onwe anyị stagnation or setback. We no dey know am but ama m na ịmatagoro ya n'ụbọchị nkịta so na-asị gị daalụ nnọọ na-anachitego m azụ na Volt 104.3 FM and of course anọ m na the last wrap of the show, last wrap of IJE AFIA, last wrap of ịgba gịnị ọsọ afịa n'ụbọchị nke taa ụdị oyi na-atụ tata abụrụkwa tata ọ bụrụ ụbọchị m ji eri ofe nsala no ka ị na-akọdị ọ bụrụ ụbọchị m ji eri ofe banga soup ya ofe akwụ taa ụbọchị m ji eri ofe nsala yes mana m na-echekizi n'ime ofe nsala ahụ fresh fish ka iced fish ka snail ka chicken mana a na-enwe white soup chicken white soup you understand so m na-echekizi ọtọ emesịa just ife need bere gịnị mgbakwa na ala ọsọ afịa agbata ego ịma na my daily 2k adịgo gịnị adịgo sure. So the first person m ga-aga na nke for the last time today bụ na nke ada na-ele ginger herbal cheta na ginger herbal na-enyere aka for infections, diabetes, bowel hemorrhoids, stroke, gastritis, ulcer, cancer, eyes, cholesterol, infertility maọbụ STDs, hormonal imbalance, menstrual disorder, back and joint pains, constipation and indigestion, immune deficiencies, wounds na ndị ọzọ wee dịrị gaba and also chetabụgodu na ị na-enwe abdominal pain ya any kind of pain ọbụla n'afọ cheta na ginger herbal ga-help nwu gị with it ma ndị goiter ma ndị arthritis ma ndị aka ịkọ ọkọ mfe ọbụla na-eme gị so kpọọ Ada today na 08076769284 08076769284 then the next person anyị ga-eje na nke bụ na nke Cynthia na-ele bedsheet na perfume and ọ na-agwa unu that na bedsheet ya bụkwa gịnị kpọkịrịkpọ one in town na-eyuzi katakwa gịnị ike agwụ so any size ị chọọ whether na big mattress or small mattress bedsheet ya ga-cover nwee ọ dị very comfortable and comfy and gịnị comfy like very comfortable right and ọ na-last kwa ọfụma so ọ na-ele perfumes na-ele bedsheets and also mkpụkpụ na perfume ya bụ nke ọbụla ị nweta nwụrọ na the designers ya bụ ị ga-enweta na Nigeria made and of course smell ya ishi ya ama a problem because n'isi ha na-amagasị mma so ọ sị gị kpọọ ya today na 090 0916 227 7243 0916 2277243 now ka anyị jee na nke Lina's Baby's World na-ele ife niile gbasara ụmụaka ma nwaanyị chọrọ ịmụ nwa ma nke mụgoro amụ ma nke na anticipate ịmụnụ of course Lina's Baby's World got you covered ọ na-ele ife nwa niile
including school bags, white and black socks, singlets na pants for ụmụaka na-aga school. Then ndị nke aka kụrụ aka a na-enye ala na-ewu igbe ịghọta aka dị ịmago na ababe school. Ife niile dịka baby wears, baby gears, feeding essentials na hospital requirements for ndị dị ime nọ na hospital ka na-achọ ịmụ nwa. Alright, so shop Linas dị na shop EC16 New Haven Market. Shop EC16 New Haven Market. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989 ma ị cheke ya na Instagram na Linas Babies World. Ọma perfumes nọ n'Enugu. Ọma perfumes na-ele ife niile gbasara designers, Arabic body sprays, body mist, roll-on, etc. Kpọọ ya today ma ị send ya WhatsApp message na 0815 319 6119 0815 319 6119. But Oma today for your perfumes of all kinds. Especially when you need wedding occasion tata na echi. So ọ bụrụ na ị nwetara Oma nweta Cynthia na 0916 227 7243. Alright, so ebe a ka m ga-abịa na njedebe si unu daalụ. Ọgwụ a bụ the most gịnị the MVP unu na-ege m ntị ndị nọ n'ụlọ. So na si unu daalụ. Ndị nke bụkwa na eweta ha n'ụbọchị nke taa dị brand ifefa na-eme ha na-eme na ha otu ha si eme ya na-ekene na-asị tụale nke unu bụ nke unu gịnị nke unu ga-eri akọkwa n'unu ife ọma ga na-abịa ndewo aga n'ebe ọbụla maka na ife dị mma ka na-abịalụ gị na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ na-asị gị daalụnụ ndewo.